Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ndị ụlọ omeiwu steeti Rivers nọrọ taa amalite ụkpọrọ ịchụpụ Siminalayi Fubara pụọ n'oche ọrụ ya dịka gọvanọ n'ihi ebubo ịkwatu ụlọ ọgbakọ ndị omeiwu, imefu ego karịrị ego atụmatụ mkpata na mmefu, ijichi ego ama pụtara maka ụlọ ọrụ ndị omeiwu nakwa ịjụ ịnubere ntụziaka ụlọ ikpe okpechọgwụ nyere banyere mkpụrụ na onwe n'okwu mekọtara ego nke ụlọ omeiwu ahụ. Maka ọ dị pati APC n'ime steeti Rivers efuola ntụzịta na ha ga-eme ihe niile ha kwesịrị ime ịkwụsị atụmatụ iwepụ Fubara pụọ n'oche ọrụ ya. Onye isi ndị agha ala anyị n'oge gara aga Tuku Buratai adọkpụrụla onye isi ogbugbo ndị agha soja lara ezumike nka Danjuma Ali Kefe pụọ n'ụlọ ikpe ugbu a na-achọ ka akwụọ ya ego ha otu ijeri naira n'ihi ebubo o boro na ya na-akwado mpụ iyi ndụ ọha egwu. Ndị nkwado onye minista ikpe n'ala anyị n'oge gara aga Abubakar Malami nọ ugbu a n'ọgbaghara dịka ụlọ ikpe tinyela atụmatụ ya ịzọ ọkwa gọvanọ n'ime steeti Kebbi n'afọ 2027 n'ọnọdụ amaghị nke a na-eme n'ihi ebubo ụlọ ọrụ EFCC boro ya igwucha ndụmego. Onye kọmishọna ndị uwe ojii n'ime steeti Lagos Ọlọrundarejimo ekwela nkwa na a ga-eme onye ụkọ Chris Okafọ nyocha ebubo igbu mmadụ iji ike akwaso ụmụ nwaanyị iko nakwa ebubo ndị ọzọ emere megide ya. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.